unu emechana registration aga m enyecha unu akwụkwọ ihe unu ga-agụ ebe anyị detụrụ ihe ndị anyị na-eme na ihe ndị anyị na-anaghị eme ịhụ na anyị nwa ada ebe ọbụla ị nọ nke ọbụla ị ga-eme ka shọs ịgbere agba na nwaanyị ekwesịghị nwe onye na-enyeghasị anyị ịgba gị igba izu ezi isi ike ịhụ na nwada ọbụla gị laruo nga amụrụ gị ime onye ọbụla ya ekpete kpetesị nwada onye tv isi ike ekpe onye tv isi ike ekpe nwada ịnọbata 20-30 years ebe a mere gị lọta ha na onye ọbụla ga-ekpete sị ịlọtala ha ga-amata sị ịlọtala so ihe nwe ihe nwere ịgwụ ụnụ enwere onye nwere ajụjụ nwere ihe ọ gara ya jụọ m ọmụ aga m asa I'm telling you. Thank you. You something better. Fashion. Thank you. Thank you. Please. Otu nọ na ụlọ ọnọdụ Igbo nwaanyị zuru ezu na nwaanyị ọ nwere ebe mmadụ ga akpa n'ahụ a na-ekwu okwu dịka a na-agbakasị m ahụ onye isi anyị na gị ga-alụ otu ị ga-eji ịpụshu anyị ekwusi gị mfe just calm down ka anyị na gị lụkọ mana akwaga ndị ụmụada biko anyị chọkwara ụmụada akwa na ekwu obi onye isi rapa zero please. Enwere onye ọzọ nwere ihe ọ na-ekwu obi na-aka m njiri ka m ajụ ajụjụ biko na ụmụada ibe m ka anyị jụọ ajụjụ ụmụ ya ikpe otu anyị bata kịta anyị na-achụkwa ebe azụ kọmpranyọs ihe anyị na-anụ n'obodo adịrị anyị mma so anyị chọrọ ka anyị kwutu ka edetu na konstitushọn onye isi ụmụada aga na-eji na-agba n'ama ụmụnne anyị nwoke ahụrụ m Clifford adịghịzi mma n'anya asị nwunye na-agba na mma onye isi ụmụada ka ihe nwere ikwu ndị maka anyị hapụkwa anyị na ụmụnne anyị nwoke anaga wepụta enwere ọrụ anyị na-anụ n'ime ya otu ụmụrụ John ya eside John na ha gbasị nwunye na-agba n'anya ihe mere na ụwa ha ga-adịrị anyị isi ha ga-adụkwara anyị agbara isi obodo anyị ga-adị ije n'isi ha nwanne anyị nwoke nwụchakwa n'ebe ndị ụmụnne anyị okwu dị n'ihe iji enwere onye ọzọ m chọrọ onye isi ụmụada ọchịchị gị dịkwa maka ọdịkwa ọchịchị nchịkwu atịkwughị m onye ọbụla gịnị na ha na-arụkọ gịnwa onye isi gịnwa obudo gịnwa onye na-akasa ozi gịnwa na-ede ede kee nke ịwụ ahụ ihe niile mere ha gbachi agba ha tebụl ma ọkọchi ha gbata onye na-ewerekwe ha kechie fede mehụta onye isi ụmụada sọsọ ga ga-achịkwa o nwekwe ka ọ dị sọsọ ga ga-achị ịgachịta ndị gị na ha ga-eso na-achị ọchịchị ka obodo na-aga nke ọma a na-emeji emeji ngara biko onye isi ụmụada ihe si ka ndị ọwụ eme m na ebe a ahụbekwa m tii a na-aṅụ ma bred na ihe niile ndị ka anyị nwere mgbe ụlọ na-alọbele onye dịrị iweta ha ahụ ka a na-ahụ ime ebe anyị si bata iwu ndị nkwụ anyị na-aṅụtanwu mmanya ejegharịa ya njem agwana gị ihe ga-abalị anyị na-aṅụ ji anyị weta ọkpa ewu anyị rie ebutekwara ite anyị erie ebute ihe na-elele anyị elo n'oge abalị o weta anyị na-eri anyị anaghị ihe niile na-abalịcha anyị n'afọ adị enweghị ihe na-eme afọ anyị ebutuo ya nye rie ọ nwe onye gbagide otu ụnụ nọrọ alọ enwe nwaada Nwaojiugo nwụrụ anwụ a ga-eli ya wiiki ọzọ na-abịa ụnụ mgba mbọ